Yes, anyị ka nọ n'oge Christmas. Anyị na-ekele Chukwu n'ụbọchị nke tata na anyị gbakọ n'ezinụlọ Fab Ojuah. Anyị na-anabata unu niile, Fada Julia, ndị nne, ndị nna, kachasị ndị ezinụlọ Ojuah, Fab na nwunye. Tata anyị gbakọrọ n'ụzọ pụrụ iche ka anyị were aja misa na wee bido mmemme ịgba ọdụ nke nwanne anyị nwaanyị Nneka Comfort Ojuah. Ọ ihe inye Chineke ekele ka ọ bụ ayọ na-ayọ Chukwu ka aja misa na anyị ji ebido ya bụrụkwazi aja misa anyị ga-esi n'ime dọrọ ngọzi nke ga-enyere anyị aka na mmemme niile a ga-eme taa. Dọrọkwazi ngọzi nke ga-enyere mama anyị aka ịnọchite n'ọkwa dị ugwu nwa ka a ga-ebulite n'ime si na Kristi onye nwe anyị. Anyị nọkwa na aja misa na-ekele Chukwu maka afọ ọfụ na-ayọzi Chineke ka ngọzi ọfụ soro anyị n'ife niile anyị ga-etinye aka n'ime ya na mbọ niile anyị ga-agba n'ime afọ a site na Kristi onye nwe anyị. E nwere ọtụtụ mkpa ndị ọzọ nke aka mkpa nke anyị ji bịa n'ịgbakwunye ihe na mmemme nke anyị na-eme taata maka agamnihu ya na ọdịmma ezinụlọ Ojuah ka anyị tinyezie mkpa anyị ndị ọzọ afọ n'ofu n'ofu ya hụrụ na ebere nke Chukwu. Ekwupụta ngwa Chineke ji ike niile emeghela m nke ukwuu site n'echiche na okwu na omume na site n'ịrapụ ezi ọmụma kwesịrị na eme site na mmehie m site na mmehie m nke kasị ukwuu. Ya ka m ji arịọ ma arịọ dị ngọzi n'ihi na ọ bụ na ndị n'ọma na ndị nsọ niile n'ụlọ ụmụnne m unu ya ọrụ nsogbu ọtụtụ anya. Onye nwe anyị mee ebere, onye nwe anyị mee ebere, onye nwe anyị mee ebere, onye nwe anyị mee ebere. O Kristi mee ebere, Kristi mee ebere, onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, ga-aduru anyị na ndụ ebighị ebi. Ka anyị ihe ọhụrụ nke otuto gị site n'ọbịbịa nke nwa gị Jesu Kristi a mụrụ ya site na Virgin Maria, o were bịa keta oke na ndụ anyị, mee ka anyị bịakwa keta oke na ndụ ya dị ebighị ebi n'otuto nke alaeze gị site na ndị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Nye ya ihe ọbịbịa. Ọ bụrụ na unu ma na ọ bụ onye ezi omume, unu aghaghị ịma na onye ọbụla na-eme ezi omume bụ nwa ya. Lee ụdị ịhụnanya nna gosiri anyị na a ga-akpọ anyị ụmụ nke Chineke. Ọ bụ ihe anyị bụ. Ihe mere n'ụwa amaghị anyị bụ n'ihi na ọ gbaghị nna ahụ. Ma ugbu a ndị hụrụ n'anya, anyị bụ ụmụ Chineke. Ihe anyị ga-abụ n'ọdịnihu apụtabeghị ihe, kama anyị maara na mgbe ọ ga-apụta ihe anyị ga-adị ka ya, n'ihi na anyị ga-ahụ ya otu ọ dị. Onye ọbụla nwere nchekwube dị otu a ga-edobe ndụ ya ọcha dịka Kristi si dị ọcha. Onye ọbụla nke na-eme njọ, ikpe ọmụma mmebi iwu ji ya. Njọ bụ mmebi iwu. Unu maara na Kristi bịara ikpochapụ njọ. O nweghịkwa njọ dị n'ime ya. O nweghị onye ọbụla bi n'ime ya na-eme njọ. O nweghịkwa onye ọbụla na-eme njọ hụrụra ya anya ma ọ bụ mmadụ n'ọgụ. Okwu nke Otu
ahụla nzọpụta nke Chineke anyị. Akụkụ ụwa niile ahụla nzọpụta nke Chineke anyị. Akụkụ ụwa niile ahụla nzọpụta nke Chineke anyị. Akụkụ ụwa niile ahụla nzọpụta nke Chineke anyị. Were na Onyenwe anyị ukwu ọhụrụ, n'ihi na ọ rụrụ ọrụ ebube, aka nri ya na aka ya dị nsọ okere ya mmeri. Akụkụ ụwa niile ahụla nzọpụta nke Chineke anyị. Ụwa niile jidere na Onyenwe anyị mkpu ọṅụ, were n'ukwe na ọṅụ too ya. Akụkụ ụwa niile ahụla nzọpụta nke Chineke anyị. Were na Onyenwe anyị ukwe, were n'ụbọ akwara na ihe egwu dị iche iche tiere Onyenwe anyị egwu. Were n'opi igwe na mpi kwupụta na Onyenwe anyị bụ eze. Akụkụ ụwa niile ahụla nzọpụta nke Chineke anyị. Kwesịrị ekele, haleluya. Kwesịrị ekele, haleluya. Kwesịrị ekele, haleluya. Haleluya. Okwu ahụ bụrụ mmadụ wee binyere anyị, ma ndị niile nabatara ya ka o nyere ike ịbụ ụmụ nke Chineke. Haleluya. kwesịrị ekele, haleluya. O kwesịrị ekele, haleluya. O kwesịrị ekele, haleluya. Ekele, haleluya. Ekele, haleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Jọn dere. Ọ bụrụ n'ụbọchị nke ọzọ, Jọn hụrụ Jesu ka ọ na-abịa n'ebe ọ nọ, ọ sị, lee nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Ọ bụ ya bụ onye m kwuru maka ya sị, onye na-esote m karịrị m, n'ihi na o bu m ụzọ dịrị. Mgbe onwe m amabụghị ya, mana ọ bụ n'ihi nke a ka m jiri bịa na-eme mmiri Chukwu iji kpughere ya ụmụ Izrel. Jọn gbara akaebe sị, ahụrụ m mmụọ nsọ ka o si n'eluigwe fedata n'ụdị nduru, nọgidekwa n'ahụ ya. Mụ onwe m amabụghị ya, ma onye ahụ zitere m iji mmiri ime mmiri Chukwu gwara m sị, onye ọbụla ị hụrụ mmụọ nsọ ka o fekwasara nọgidekwa n'ahụ ya bụ onye ahụ nke ga-eji mmụọ nsọ na-eme mmiri Chukwu. Ugbu a ahụla m ya, agba m akaebe na ọ bụ nwa nke Chineke. Ozi ọma nke osebụrụ ụwa anyị n'ibe mee n'ụwa amara anyị bụ maka na ụwa amarọ onye anyị na-represent, which means na we are representing somebody, and number two, we should be known for onye anyị na-represent. So onye amara what we represent may not know us, but we should be known for what we represent. Ozi ọma agụrụ anyị taa na John chapter 1 agụrụ ka a sị na John pointed out si na nwa atụrụ nke Chineke. He was pointing to Jesus, pointing Jesus out to ndị ya na ya nọ, ndị ụmụazị ndị ya na ya na-eso, na nwa atụrụ nke Chukwu. Na mụnwa amabụ okwe, mụnwa ahụ John ama agwa, mana ọ bụ maka ịka m ji bịa, but I didn't know him. Mana nke bụ eziokwu bụ na onye zitere ngwa amụ na o nwere ihe m ga-afụ mmarịa, o nwere ihe m ga-eji marịa. Onye ọbụla m fụrụ mmụọ nsọ ga-efekwasa dịka ndụ ọnya. So John saw something
about Jesus. You were busy identifying no Jesus one Chineke. We should be known for something. Oh, my God, we even John follow. Go just say, there is something special about this person. And from even this special about him, pointing out Jesus for something he saw, something he recognized, something he knows. We represent God, we represent Christ. So we should be known for something. We should be known for something. It's important, just how important it is for you to be known for something or for whom you are. I want to tell you Matthew chapter 16, from verse 13 to 20. Jesus no kata na obodo Caesarea Philippi. Jovando mazu kedu onye ndị mmadụ na-asị na mbụ. The need for identity. The need to be known for something. Onye ọbụla na-aza n'elu, ụfọdụ si n'ịbụ onye amụma, ụfọdụ si n'ịbụ Elijah, ụfọdụ si n'ịbụ Okeke na Okafọ. Ọmakata sị akụkọ mbe na agụ unu na-akọ, unu nwa na onwe unu. Kedu onye unu na-asị na mbụ? Oh, Peter, onye identified for what he is. Ibu Kristi nwa nke Chukwu mere gịnị dị ndụ ọsị Peter iwe onye agọziri agọzi Simon nwa Jona. Because of this, enye gị igodo anaeze n'igwe. For identifying me for whom I am. People should identify you for whom you are, for whom you represent, for what you do. Mama anyị comfort ka anyị na-agwa mmadụ niile ka a na-agwakwa ya. Ị na-abanye na nnukwu ọkwa tata. People should identify you for something. Don't be an anonymous onye ọdụ. Echie gị ọdụ ịgbara ha ọdụ ụbọchị ndị ọdụ ya agba kpọrọ ọdụ kpọọ jee kelee ego nke gị nata. No, akwụkwọ a na-akpọlite gị nwere ife ị nwere ike imere others. Ị nwere ike ịtụ alụ n'ebe ụmụ nwaanyị nọ. Ị nwere ike ikwu something dị important. Ị nwere ike ime something dị important. Ya bụ na ajọ ọsọ agbụ ịga ọdụ. Agbụ ịgo m ọdụ di m chiri ọzọ agbụ ịma ọdụ okwu ebe. Ise ebe ị chọrọ debe na Facebook debe ebe niile okwu ebe. Obi ebe a. You should be known for something n'etiti ndị ọdụ. You should be known for something na ezinụlọ. You should be known for something na ndị. Ụmụ nwaanyị gbakọ ikwu okwu ka nwaanyị. Ama na ikwuru okwu kwesịrị na ị ga-ekwu ka nwaanyị. Anaghị ị ga-ekwu chitebere ụmụ nwoke. Mba, mana na your own level, you should be known for something. Very important. Etu aka ọ dị anyị niile bụ ndị ụka gbakọrọ ebe a. We should be known for something. Today, ọ bụ na akpọ kịta for example, akpọ Abraham. I say not the father of faith, okay? Abraham, blessings are mine. I am blessed in the morning. I am blessed in the evening. Abraham, blessings are mine. Makano besike. Luana njelebe 100 years. Na chonwa ojehe na dibia. Ojeronga. Chekidie. Olukwa mgbe enyere ya nwa na 100 years. Na Genesis chapter 22. Asi aje were echwaja. Abraham ikwurigba odulukwa na jere ije chwaja. Obolo ihe ekweje chwaja. Ofu nwa nwe na-achọ kemgbe enyeghị enye asị gị ga-ewe chụ aja ohu. Abraham aradụ ọkwa na mgbọ ka aradịa oke arụ dị ya so ọ bụrụ gị ya ebe unu dị aghụghọ. Mana okwukwe, that is faith at work. Asị aja ewere chụ aja okunye ibi n'ụzọ nwa ya chụọ ya dadi na nkụ ka mbụ na mma ka iji kedu nwa atụrụ ya ejizi chụ aja sị na Chineke ya eweta Chineke wetara. God provided faith. That I know my Abraham will quick into Maria. I call it a Joseph. Now, once only a mother and Joseph will you win near balance, okay? But now I ask you one year by a lady, or that be taken in or Gabi China, true good maybe. Now, Genesis chapter 44, I will I am one near the Egypt. Now, Joseph, Ethiopia, Mama Kwaha. Never ma bagalofa ane ba ku belo ba na na budo chaga ni o si belo wo na eme na gele eme no Chineke system ka mbulu no zo ga Egypt o bagara ha gemu ye no we o na yi wero bagara na Adazi iyo a na ese na abia no ya na abia ba mana ye ji manu Joseph o ga digari na aka umunne yet weli ezi mana ndị Igbo si na ịta ma arụ na ebe nwa na asọrọ nke ọzọ ntawa ga ebe ọzọ na ma ya ha asọ nke ọzọ bụ ihe ndị Igbo kwuru. Mana Joseph sọrọ ọ dịghara anya ndị Igbo si ịta abụọ mụ n'ebe nwa mmata mgbụkọ ya ebe nke ọmamikpe ha na-asụ n'Igbo ịta abụọ m n'obi ka ịta abụọ m n'obi ọbịa
ntampụ or something. Showing retaliation. Ime mume gini mekwara. At a point, ndị ụmụ Israel aghọta John ọfụma. Ha site ndị mmadụ zijere John. Ha bịa jụọ John, onye ka ịbụ? The need for identity. The need for standing for something. John sị na ya wọkwa onye ọma na ya wọkwa nke a. Asị ma na ị na-eme mmiri Chukwu, ka esi eme mmiri Chukwu. Ọ sị na ya na-eme mmiri Chukwu nke nchegharị, mana onye na-abịa n'azụ m na-eme mmiri Chukwu utu mmụọ nsọ. Mụnwa bụ olu nke aha Aịzaya kwuru sị olu na-abịa to prepare the way. He identified himself. Amen. Ewesịna ndị a bụ ndị Pharisees there to identify John. It is important we have an identity. A lot of people now na-ebi anonymous life. Just onye ọra na-emele onwe ya nke enweghị ihe gbasara evulu ozu onye ọzọ dịka ebe a na-ekpegbu nwaanyị ajadu na ụmụnna gị ịgba nkịtị. A na-akọtọ mmadụ ebe ị nọ n'ọgbakọ ị nọ ejide nnọọ ofu onye tọtuo ya na-akụ ya ka onye elu ka onye ana ịgba nkịtị ma ọ bụ itinye ya ọnụ na-akọ. Echi niile ibugbu onye ahụ ito ya ma nna ada anyị. You should be known for something. Na ebe ị nọ na ada akụ asịrị. Ọ bụrụ na ndị mmadụ kọlụ bịa maka mba hapụ onye a ka anyị kọọ ibe dị mkpa. Mana ihe a ka anyị anọ ihe kekwuru ụjọ na-abịakwa n'arịa ụmụ nwoke esorokwu na-akụwa asị. Mgbe anyị na-eto eto ihe anyị ji mara ụmụ nwoke bụ discussing ideas. Ọwọkwụ ụmụ nwoke nke unu ama na ụnụ ada akụ asị. Mana ọnụ na-akụ na-echegharịa. Mana ihe na-ekwu na ụmụ nwoke ebidoro mere gịnị kọrọ akụkọ. Ụmụ nwoke gbakọkwuo anyị welite tọpik mmadụ na-akọ maka mmadụ. Mba. You should be known for something. Na ọ na-abịa ebe ị nọ o nwere akụkọ ya akọbịsịba mba akụkọ adabara mba. O nwere ihe ya emerisi mba si nwere ihe mara gị na ụmụnna si nwere ihe mara gị na ezinụlọ ma ọ ma ị nneka ịbanye n'ọdụ si nwere ihe eji mara gị. Don't be an anonymous onye ọdụ. Be identified with something. Ikwu eziokwu ịgbachitere ndị onwere ọkọwara ịgbachitere ụmụ nwaanyị aja. Be known for something. Ọ ya bụ ekwuru okwu bute maka Nneka Ada Ojuah asị mba pụtara nwaanyị ọ na-enyere ndị mmadụ aka ọ na-ekwuchitere ndị ogbenye ọ na-eme nka ọ na-eme nka. It can also be service. So be known for a service you render. Be known for something you stand for. Be known for a principle you protect. Be known for something. Be identified with something. N'ihe ọ bụla ị na-eme ọ bụrụ sọ ọ mee ka m na-agwa everybody ka m na-agwa. Today akụkọ Mary Magdalene ndị mmadụ anaghịzi echeta na-ashawo ka ọ bụrụ ma na-ashawo ka ọ ka mkpụ na-egwuzikwa n'ike mmadụ 4% ka ọ na-ashawo ka ọ bụ. Mana na John chapter 8 1-12 when she said about her mgbe Jesu si ya emezikwana njọ ọzọ o mee about her from that point on even niile about her was religious and positive. Ịgụọ Luke chapter 8 1-3 asị na o so n'ofu n'ime ndị si ihe ha nweta wee na-akwado Jesu. Ịgụọ Luke chapter 23 asị na o soro ndị nọ n'ihu obe mgbe Jesu nwụrụ. Ịgụọ John chapter 20 asị na onye nwa wee izi were ụzọ ụtụtụ jere n'iyi ka o jere gịnị tee Jesu mmanụ and she was the announcer of the resurrection. Ọ bụgodu na at this point you are not doing well tata osi tata dị mma ome gịnị ọdịba the old can pass away. Na-eji asịrị ịnụ ọgụ ọnyịnya wee mara gị today can be a day for decision. Mary Magdalene made the decision ekpopu the pass ife onye ọra na-afụzi the resurrection the mba ọgba ife nke okwukwe o protect ọ ife eji marụzi ya o ji bụla essent. Ụmụnne na Kristi you can say enough is enough. Etu ahụ isi emebu ihe ọjọọ ahụ eji marụbụ gị you can at a point decide mba ozugbo. St. Paul Acts of the Apostles chapter 8 gwara anyị na Acts of the Apostles chapter 8 na St. Paul onye nwabụ na Stephen ọ bụrụ ma nya nyere ikike si kwuo Stephen. Mana na chapter 9 o mee about turn. From that point ọsala ọkụ. You can decide today ọ bụrụ na ihe eji malụbụ bụ asịrị ọnyịnyọ ịbata ha ụlọ esuru ọkụ. You can decide today to do about turn for positivity. Be known for something positive. Eji something negative malụbụ Paul malụ Saul na-emecha ochegharịa bụrụ Paul were ihe positive Maria Mary Magdalene the same thing and a lot of people around us. St. Augustine ọ bụrụ ma St. Augustine ejikwa ife ọjọọ Maria mana at a point ọ sị about God. So ọ bụrụ na ewerebeghị ife ọma mara gị today is a good day to say enough is enough. Ka anyị Chineke ka onye na-anyị aka n'ebe ọ bụla anyị nọ. Let us be identified for something. Let us be known for something positive. Anyị na-atụwa ya aka sị lekwa Nwachukwu
nekwa nwa Jesu Kristi, nekwa onye ụka, nekwa ezigbo mmadụ and all that. Ka Chineke nyere anyị aka ka anyị nọ na Mbalaba Ojuah na-ekele Chukwu na mmemme anyị na-akwado maka mama anyị Nneka. Ka anyị na-agwa mama anyị Nneka ka ọ bụ na o ruo n'ebe anyị na-ayọ Chukwu ka ọ banye bụ na ịgba ọdụ, ka ọ bụrụ a positive figure anyị eji something mara, ka anyị niile n'ihe ọbụla anyị na-eme n'ebe ọbụla anyị nọ nwee ihe eji mara anyị. It will be for good. It will be for the betterment of the society. Udo dịrị ọnụ. Iyom n'isi Ojuah family maka gamasị nke a na-achụ n'ezinụlọ a maka mmemme ọdụ nke a na-agba n'ụbọchị taa. Ka Chineke weta udo, ịhụnanya, ọganiru, ihe akpaka ihe enwe n'ezinụlọ anụwa. Okwu ihe ọjọọ, eche ndị ọjọọ na-eche n'ezinụlọ a ojiga n'ihu. Anaghịkwa Chineke na nserokwu nke agwara anyị n'ụbọchị taa, ihe ọma na eziokwu, nkwudosi ike n'ime Chineke ezo n'ezinụlọ anụwa. Ezinụlọ abụrụ ihe a ga-igwe na-ama atụ n'obodo anyị bụ Adazi Nnukwu na ebe niile akpọrọ aha ndị bụ Ojuah. Ya ka anyị na-ayọ na Jizọs Kraịst onye nwe anyị. Maka nzukọ ụka n'etiti anyị n'ụwa niile site n'onye isi anyị bụ Otu Odu ma ụka niile gazuru n'ụwa niile, ka Chineke weta ezi mmụọ nsọ tinye n'ụlọ aka ya, site n'akụkụ isi ya, ka oge dum wee na-achịkwa anyị niile bụ ndị nke atụrụ ahụ na obi aka ya. Chineke biko nọnyerie mgbe niile na ejibe niile a na-akụziri anyị ka ọ bata n'ime anyị. Ọ ga-abụ ikpeazụ ibe niile a ewere ya na-emepụta omume anyị, ewere ya mara anyị were guzie n'eluigwe, anyị na-ayọta arịrịọ site na Jizọs Kraịst onye nwe anyị. Ekpere maka obodo anyị bụ Nigeria, steeti anyị bụ Anambra steeti, maka ndị niile nọ n'ọchịchị, ndị politicians, ka Chukwu metụ obi ha ka ha chegharịa, ndị anaghị emetekwa ọfụma ka ha mere ọfụma, ka ha chọpụta na obodo ahụ Nigeria bụ nke onye ọbụla. Ekpukpe ekpere maka ndị niile na-azụ ahịa, ma ndị nọ n'ọrụ oyibo, ndị na-arụgasị ọrụ dịcha iche na iche, ka Chukwu gọzie ha n'ahọ 2026. N'ime gaa nke ọma, ihe ka anyị na-ayọ n'aha Kristi anyị. Ka anyị kpee ekpere maka ndị ọrịa na-akwazị ndị niile nwụrụ anwụ. Chineke nna, ọ gị bụ eze a na-ekwesịala ọgwụ. Ana m ayọ gị maka ọtụtụ ndanye bidoro n'ụwa dum kịta. Biko iwu binatara anyị fa ndị be anyị niile nke ọrịa dị iche iche dịgasị. Biko obodo ọgwụgwọ nsọ dị ọfa. Anyị na-echetakwa ndị niile nwụrụ anwụ ndị anyị na fabi mana agbafuru anyị gazie n'akụkụ nke ọzọ. Anyị na-ekpe ekpere n'isi ka ndị na-abịarubere ebe ị nọ, biko iwere ekpere gị dị ọkụ wee meghepụrụ ha ụzọ nke anyị gbochiri ndị nwogodo obere ife nke jifanụ gbaghara ụfa. Anyị ayọ gị ikpere ka anyị tinyezi anyị ndị a n'aka Maria dị asọ bụ nne nke so
n'oriri anyị na-eri n'oge a nne mụrụ nwa ka nwa site n'ikpe ekele Maria. Chineke pụrụ ime ihe niile, nara ekele anyị na-enye gị n'ụbọchị nke tata. Nụrụ arịrịọ anyị, mere anyị amara dị iche iche anyị na-arịọ gị. Mekwazi ka nwanne anyị nwaanyị Nneka Ojuah si n'ekpere anyị ndị a na aja misa anyị na-achụ nweta amara gị n'ọkwa ị na-ekweta ya n'ime ya site na Kristi onye nwe anyị. Onye ga-amasị Chineke nna ji ike niile nara nọ. Nna nke udo, nabata nnyefe anyị nyefere onwe anyị n'ịdị nsọ nakwa n'obi ọcha anyị site na nketa oke anyị na-eketa n'ihe omume nke a, mee ka anyị na-abịa mmadụ ibe anyị nso, na-adịkwa gị onwe gị nso site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụnụ, welite n'obi elu ka ihe ndị nwanne Chukwu anyị ekele. O kwesịrị ezi ebube eziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile dị nwere ụrụ na dị nsọ. Chineke jike niile onye dị ụwa tụ ụwa, n'ihi na site n'ihe obibi nke okwu mere ahụ, ihe ọrụ nke ebube gị achịkọtara n'ime anya nke mmụọ anyị, ka o were bụrụ na anyị na-amata Chukwu n'ụdị a na-ahụ anya site na ya. Ịhụnanya maka ihe mmụọ anyị anaghị ahụ anya na na-eri anya egwu. N'ihi nke a, anyị na-esube mmama niile nke eluigwe, na-eto ebube n'oge niile n'ukwe, na-asị ịdị nsọ ezie dị nwere gbasara mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetara ka ebunye na ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enyekwa ekele na nwaanyị ya nye ya ụmụazụ ya na-asị, nara na oke ya rienu ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eburu nne maka unu. Etu akwa ka o si mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ụmụazụ ya na-asị, nara nke ya ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m,
ka ọgba ndụ ọhụrụ dị ebighị ebi a ga-agba ya n'ihi ụlọ na n'ihi mere ime mmadụ ka e were gbaghara njọ ga na-emenụ nke ya na ncheta nke ihe omimi nke okwukwe dị nwanụ ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya onye nyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta na-enye gị ekele n'ihi na ịgụnyere na ndị kwesịrị ịbụ onye ndu n'afọ gị anyị ji ume anyị arụ ka anyị bụ ndị na-eketa oke na arụ n'ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọta ọnụ site na mmụọ nsọ na-ekozi oke na ịhụnanya na-epụta anyị bụ mmiri bishọp anyị Paulus mgbe echichi ya gbazibụma ndị nchekwa ka emelitere ọrụ ala gwara ebe ebebatara ngozi ndị nwere anwụ ihe nke iroga na-anara ka imere anyị na-ebere ka esite imere anyị ngozi na nke echu ma bụ sepụkọfụli ya na apọsụl dịka ndị so ndị mgbochi bụ ekete be nke mgbe ebighị I site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na nrịrịkọ n'otu nke mmụọ nsọ ka nsọpụrụ na otuto niile si adịrị gị Chukwu nna ji ike niile site n'ụwa tụ ụwa niile ebe e nyere anyị iwu na-enye ndụ anyị bụrụkwa ndị eji nkụzi nke Chineke were zụọ ka anyị were n'ụta n'obi Jesus Kristi onye nwe anyị Jesu Kristi gwara ndị apọstọl gị udo ka nna ha pụrụ n'udo nke nka na-enye nọ ilekwana anya na njọ anyị ka n'obodo nke nzukọ gị na-eyi udo na-erikwa n'otu ka uche gị siri chọọ gị onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile onye ntị nwanyị ekele Karena pada Kristi coba mengadua ini.
kụziere anyị ka anyị na-aghọta uru ihe ọma niile nyere anyị, bịa nyere anyị aka ịdị na-agba mbọ maka ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ anyị n'anya, ka anyị were gị umeala rịọ Sebụwa Chineke anyị ka ọ gọzie mmiri nke anyị nwakere, ka anyị ga-efe anyị ugbu a anyị wechetara anyị maka baptizim anyị, ka anyị rịọ ọnụ ya ka o nyere anyị aka ka anyị wee kwudosie ike na mmụọ nke anyị natagoro, kpee ekpere n'obi ma ya ọmara nke ejigbo. Chineke pụrụ ime ihe niile, onye dị ebe ebe, ndị ikere mmiri ka ọ bụrụ ihe na-eweta ndụ na ịdị ọcha, iji mmiri awụcha mkpụrụ obi ndị mmadụ were wetara ihe onyinye nke ndụ ebe ebe. Anyị na-arịọ ka ị gọzie mmiri nwa, bịa were ya gbara anyị ume n'ụbọchị tata. Anyị ka na-eri oriri nke ọmụmụ onye nzọpụta, na ka gracia gị gosi onwe ya ọhụrụ n'ime anyị dịka ọrụ mmiri nke ndụ, si na mmiri nwa zọpụta anyị na nsogbu niile, ka nke arụ na nke mkpụrụ obi, ka anyị wee were obi ọcha na-akpụdebe gị, were kwatosi nata nzọpụta gị site na Kristi onye nwe anyị. Anyị ewere umeala rịọ gị Chineke pụrụ ime ihe niile, ka ị were ebere gọzie nnu nke a ọ bụ gị kere, site na onye amụma Elisha itiri iwu ka etinye nnu na mmiri ka ajọ mmiri were dị mma. Mee anyị na-arịọ gị o Sebụrụ ụwa, ka ebe ọ bụla efesara mmiri na nnu nwa, ka ajọ ike na ọgụ nke ndị ilo anyị niile si ebe ahụ na ka mmụọ gị nsọ wee nọnyere anyị na-echekọba anyị. Anyị na-arịọ gị nke a site na Kristi onye nwe anyị. Ka mkpọkọ nke nnu na mmiri akpọdatara anyị ike nke Chukwu, n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Anyị na-arịọ ngọzi gị na isi mama anyị, isi nwanne anyị nwanyị Nneka Comfort Ojuah, bụ onye nke anyị ji aja n'isi anụ a wee na-arịọ ngọzi n'isi esibanye na-agọzi mmemme niile a ga-eme taa. Ka ihe ndị a nwa dị ebe a ọ ga-eji wee rụọ ọrụ ya dịka nwaanyị a ga-agba ọdụ bụrụ ihe ga-enye Chineke otuto, ka ihe ndị a bụrụ ihe doro nsọ maka otuto nke Chukwu. Mgbe ọbụla o yi ha ka ọ na-echetara ihe ọgwa dị ugwu ka ọ banyere n'ime ya, ọrụ a tụrụ anya n'aka ya na mbọ o kwesịrị ịgba maka ọdịmma Adazi na mbụ ọdịmma ụmụ nwaanyị ndị ọzọ. Ka ihe ndị a bụrụ ihe ọ ga-eji wee gbaa odibo, ọ gbasie odibo n'elu ụwa. Akara ndị a afụrụ anya ewetara ihe ngọzi anaghị afụ anya site na Kristi onye nwe anyị. Ka Chineke jigere na-egọzie gị n'ọkwa anyị na-abanye ma gọzie ngwongwo ndị anyị ga-eji lụọ ọrụ Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị gị. Oge anyị ga-efezi mmiri nsọ maka mmadụ niile. Fada Julia ọka batara abata ma sị na ihe ụmụnne ya na-adị ya mma na ọ ga-anọrọ ya ebe a. Fada Julia baalụ, ọ bụ my host, my big host and my cook. Ọ bụ ihe ka m nọ na Spain. Ndị onye na-enye m nri na-esi nnebi. Fada Julia ezigbo mmadụ ya na-adụbara anyị. Biko anyị na-ekele ezigbo ọrụ Fada Julia na I na-ekelezi ezinụlọ Fada Ojuah. Daddy,
eze abụ n'ọnụ eze abụ n'ọnụ biko daalụ nwanne anyị nwanyị na mama anyị bụ Lady Nneka Comfort Ojuah onye anyị maka ya wee maka ihe na-echi congratulations in advance na-ekelezi ezinụlọ ọzọ eze a daalụ ọfụma anyị na-ekelezi ndị ọzọ ndị ọzọ na-ekelecha ndị enyi ndị ikwu na ibe ahụ n'ọbara jiri a aka ekele na ya aka mma mana onye ụgboro ya ọrụ na-agbasazi ya anyị emezie eze abụ n'ọnụ okelezie mmadụ niile daalụ na ime onye adịla ụlọ mma Jizọs n'ihi onye nwe anyị nọnyere ụlọ ka Chineke jike niile gọzie ụlọ nna na nwa na mmụọ nsọ especially ndị nchụaja Reverend Fada Aneto n'ebe anyị echicha ọjọọ si patasị afọ ngọtakwa ihe na-eme ọsị na ya anọ na tia ezigbote enyi nwoke Reverend Fada Chukwuelowe ọ na ebe a nọrọ na-akụtụrụ m mana sonyewa amaghị ibe aka iwekwa isi tata ihe ọ sị na parish priest sị na ọdụ so much engaged wee nyeze ndị ga-abịanụ ka ụmụ ụka tata ndị mmeọma nna abụọ Reverend anaghị ahụ na Reverend mọrọ ama ọ bụ nwoke ihe jidekwa ha ibe dị egwu nnukwu egwu n'ime egwu na Reverend Fada Julian batara n'elu ụnyaahụ ya na akara anyị ụka ebe a na Amide mana o lingwishie to Reverend Fada Chukwuelowe ngọcha ha si na ya abịa gwanezieni ka o siri dapụtasịa ọzọ ha na-abọ afọ dị ndị na arrangement gasị ọ bụ ezi ka anyị kene Jizọs ibe ana m ekenye ndị Iyom eze a na-emeju matue ndị ọnne ndị n'ebe a dịbo nke ụmụnne m na ndị anyị na-anụ anụ ma ndị ụmụaka m biko na Jizọs Kraịst chekwaba unu nye unu ihe bụ ihe obi unu ga-ebunwu wee na-ayọkwa Chineke ọba nọnyere anyị ụbọchị tata niile ihe niile a ga-eme ka ma na Jizọs Kraịst onye nwe anyị the cameraman sorry I'm not forgetting people ka Chukwu ichichi anyị dị okwu unu na Jizọs All right, sir. Thank you. Okay, ngwado. Kibelu mma. Onye na fan ahụ kele onye ọzọ na aka. Ese kwụsị aka. Oh,
Iyom Dibuaku, I na-asị no n'ụzọ n'ọnwa. Yeah, I forgot mbata Sir Patrick Azodo. Alright, darling, No. Adazi Nnukwu. I want to do it. Don't Fabia. Onye ọma na ebe a taa. Mana taa ụbọchị a ga-eji wee Iyom Dibuaku. Ọ ga-eji taa. From Eni to Iyom. I wee na-asị o. Anyị na-ekele Chineke ka o si mere ụbọchị nke taa. O wee chawapụrụ anyị etu a. I wee na-ekele ka o si kpọkọta onye ọna n'ebe a. Wee na-ekele ka o jita mmụọ nsọ ya ka ọ nọ n'etiti anyị. Asị m ndụ nka nọ. Onye a na-ara ndụ ya na ome afọ na ndụ adịrị bụọ. Ndụ mmiri ndụ azụ. Ndụ anyị niile nọ. Anyị bịara tata, anyị gbara aka ebe a ga-eji Iyom. Chineke bịa nọnyere anyị o site mmụọ nsọ ka ọ nọ n'etiti anyị. Eti a ga-esi wee mie emechaa ya ka ọ chawa. Anyị si o, a ga-eji Comfort Ojuah Iyom taa mee ya ka otu nyawa ugo. Ochiga ya nka, zeka ya nka o. Ọ bụrụ ife ọzọ, anyị si onye omere m ya mekwara nwanne m o. Anyị wee na-asị Chineke bịa nara anyị ọjị a. Ka ịwa ya n'otu, ka anyị gbalịsie ya n'ibe, ka anyị tata ndụ, ka anyị tata arụ isi ike, ka anyị tata ọganiru, nke kacha nke o, ka anyị tata ịfụnanya sị na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Esa na-emejulu. Esa na-ochendo. Onye ọganiru ejije. Ọzọ dị ebube. Anya onye ji afụ ụzọ. Ode miliki. Daalụ. Udo. Ana m anabata unu niile na be eze ana Ojuah na onye bie nke na-achọ ịba n'otu Iyom taa. Biko nu, aga m eje tuba afa n'ofu. N'ọhụ mmasị nnọọ. Unu bịara, omenala anyị bụ na aga agba mma ebe mmadụ Iyom, a ga-esi nri, a ga na-enwe aṅụrị, a ga-aṅụ mmanya, a ga-aṅụ mmiri. Ya bụ ka m na-anabata unu, ana m ekwu unu nkwa. Ife ndị a niile dị, ọ bụ ihe aṅụrị, ọsị aṅụrị. A ga-ebute nri na onye kwuru na ọ ga-eri, a ga-enye ya. Anyị agọghị ya n'ọfọ na onye rie, onye ṅụa na ọ ga-edozi ya arụ. Ya bụ nnọọ nri nne o. Eze na-emejuru. Osodieme Iyom. I na sing it now in a special way. Hey, you got it,
Otu Odu Iyom Society of Adazi Nnukwu by one of our own mother, our sister and our friend, Gosimba. This is for number 3 at December 2026. Lechawa, Olulu. To announce the arrival of Chief Professor Ken Wogo and the enable wife, Chief Professor Parisa Nnukwu. Professor Ken was the school orator in Adazi Nnukwu University and former chairman and the local government. And the wife is the immediate past Attorney General of the state, Commissioner for Justice. While the music is going on, let me announce the arrival of another Zombaleyabist, this time aeronautic engineer, Chief Anthony Kafosu, Ezana Konesio Bike, Ezana Tolu, Ezana Churosmo,